ụmụnne m ndị Igbo ndeewo unu. Ndị Igbo be anyị kwuru okwu ma tụọ n'ilu si na nwa agadi nwaanyị bụ ụzọ wee siri ite na ọ na-enwe mkpọmkpọ eju na mkpọmkpọ ọkụ. Ijiji si na ahụrụ anọ n'enyu wee nyụ na ọ gbago yagharị. Nwanne anyị nwoke bụ Very Reverend Father Collinus Ejike Mbakaogu etiwaisago aka oyibo nsugbe maka ndị miracle seeker, ndị prophet and prophetess, ndị na-eme anwansi si na ha na-eme ọrụ ebube, ndị omachara fancha na ndị omechara fancha. As far as I am concerned, Father Mbaka have exposed all of them. O kwuru na ha na-alụ ya alụ, all these alleged miracles. Onye ya ekwu ọbịa na mmezu mgbe Jehova usi niile nke ndị agha ekwube. Ofu onye ji ebinite si God called him. A na-abụ nnecha anya ife gbasatara ekpemekpe nke a na-akpọ religion n'Afrịka anyị, ọ na-agba anya mmiri. Religion marụ mma na ọ bụrụ na anyị kwudo ka ndị wetara anyị ya bụ religion si wee kwudo. Ndị ọcha wetara anyị ụka ọ the same pattern ahụ fahafere anyị ụka n'aka anyị ka anyị nwa na-eso. Fabata na be anyị buwere anyị amụma rụrụ ọrụ ebube. Religions is the charitable organization. Church is the charitable organization. As far as I am concerned, ndị wetara anyị ụka, wetara anyị free medical, wetara anyị free educations. After they handed this to us, we have turned it onto business center. Both that GEO, both so many men of God in Africa. Which church now or which school are you proud of free education and free medical center? Perhaps that some men of God have hospitals and school. Mmadụ one na-aga akwụkwọ n'ebe ahụ free of charge. Do you know that all the churches and the hospital owned by the church are very, very expensive to go? Atọwa ụtọ si wepụ ahụ. Ikpe mara onye eziokwu aka azụ dị ya maka ndị omachara fancha, omechara fancha. All these alleged miracles, onweghị onye chọrọ iji akọ na uche ya wee mee ife. Onye elile eligo ya. That is why Africans everywhere, every angle, every street is full of churches. Yet they don't love each other. After Saturday, and they write flyers. Come and attend to my church. Come and attend to my church. We have crusade. We have program. In Agua, you follow Christian. No, nankegeka. Always beka eme. All these alleged miracles. Onya that Africa cannot go, cannot move, cannot develop if we continue like this. Kedife amuma, prophets or prophecies or miracle contributed to the growth and the economic of Africans? The answer is zero. Father Mbaka ekwugo ya ọfụ na na-alụ ya alụ. Ndị omachara fancha, omechara fancha.
eziokwu na-agba agba. Onye nwere eze na-ata nkọrọ were ire wee gụọ eze gị ọnụ. Maka onye fetezie ife na-ewuzini bụ onye ọbụla mere ife ọ gazighị ihe ọzọ ọma baa n'ụka sị na Chineke kpọrọ ya oku. Uri ka ọ dịkwa na ndị na-eme omenala, ndị dibịa, onye jee bọyị ọ gazighị ihe maọbụ mee n'ihe na ọ gazighị ihe ọmakpuo sị gị na agwa akpọgo ya oku. Ọ dịkwa egwu. Ọ gakwa mma ka anyị ji n'oge wee kwọwa mmiri a oge ọ dị n'okwu ọkpa, ka anyị ji n'oge wee chọwa ewu ojii tupu chi na nchi a na-eme gị eji. Atụala ọmalụ ọmalụ, mana atụala ofekenye na sọba isi n'ọfịa. Ọ gwụsịkwa ka ọ ha n'onu. Ụmụnne m, ka ọ dị ka ọfịa amaghị enwe. Ndị be anyị, ndewonu.